Ndị Igbo ụmụnne m, Chukwu gozie unu, asị akọrọ ekero. Nanụna na 1614 onye dere Bible na 1611 King James. Enwere an inquiry emege about him into his life. Ha na review ke ya na-asị ya na ọ nwere nwoke ya na ya na-edi. That means na ọ na-akpọ ntụni. King James apụta na-asị ha ele ihe ha ga-eji ebleme ya na ya na-akpọ ntụni, na Jizọs na-akpọ ntụni. Ọ sị na Jizọs nwere John, na ya na onwe ya nwere George. So why do you blame me? Onye dere Bible, onye ọcha king gị commission ka ede Bible na English, ka translate ya na English. King James Bible wo Bible onye Igbo ọbụla hụrụ n'anya. A sị na Jizọs onye ọcha ha na-akpọ ntụni, Chineke ala Igbo na-agbaghara agha, onye ọcha ha na-akpọ ntụni, Jizọs ha ji bụrụ n'isi na ọ na-akpọ ntụni. Some of us, our parents are mourning maka ihe this religion, and now we're beginning to find out the truth about the religion. Ọ na-agbanya mmiri.